Today is 30th, have we? 30th. Money going to given to the kidnappers. This money is going to be delivered to the kidnappers. Our brothers were kidnapped since 1 week plus now. On Friday. This money were contributed though. Not that they have money. 4 people they kidnapped. Look at it. This stuff here, 10 million naira cash with both food, rice, chicken, food, drinks, 50 black bullets. Look at them, food, jollof rice with chicken, talking. 10 plates of jollof rice. Yeah, it's not this thing. This is cash. 1 week plus now, nothing. Some of these videos I dropped, there are other videos I cannot drop on the social media space. There are key strategic areas that we visit that I cannot post, you understand? But this is tell you the effort that we've put in. Not that we sit down in our houses and make noise. No, people who know me very well and who know people who move with us understand the risk that we take, just for the safety of our people. So we made several efforts, but because we don't have enough technology help, assistance. Reason why we sometimes we seem that we're not doing enough, because we're not getting that support from those who are supposed to, who are empowered to do this, to give to us. We're not getting the support. All right. So this is Abavo that we wear at the night. This is Ute Okpo, in Car North East local government area. So these are some of the areas that we've visited. We traveled, trying to locate these guys to rescue our brothers, although some of the movement failed. All right. Okay, now Ubuluku, we travel from Ubuluku to Obio Akumazi, Obio Orolowo Akumazi, Ubnede, Utolokpo, moved down to Abavo. We moved down to Abavo. You drove down again to go into Mutu. Ururugbe. Yeah, this is the name. From Abavo down to this road, it's not motorable. It's not motorable. So this is the man that was kidnapped. This is the young man. After we paid 10 million naira. 10 million naira we paid. Look at him here. 2 weeks. Since before Easter they kidnapped them. That's good. This is the second. Four of them. 9 kidnappers now. So this is a Honorable Uche, councillor in Ward. It's everyday thing. And today, thank God, they are out from the kidnappers. Then, after paying 10 million naira and foodstuff worth 1 million naira, both rice and other items which I cannot mention here that they collected before they released them. Yeah. Don't mind the way I look, okay? It's normal. It's just work. Hey, bros, hello, bros. Today, something happened today. Our brothers, two of our brothers were kidnapped before Easter holiday, and they have been inside the bush for the past since on Friday before Easter, and the kidnappers were demanding for ransom from 5 million naira. They increase it to 10 million naira. So, and this person they kidnapped don't even have this money to pay. They don't have this money to pay. This person, the kidnappers refused to release our 2 brothers. We pleaded, they refused. What do? Can't leave them in the hands of the kidnappers with the threat of killing them. Because the previous threat they threatened us, they also killed. This is not the first killing, second killing, or the third killing. That's is repeated, repeated kidnapping and killing within our place. So our community decided to contribute money. We started raising the money. This is it. Some raised 1,000, 2,000,
millions of naira was contributed, about 10 million naira. He now asked us to even buy more items, which we bought. This is not the first, second, or the third. I have been reporting these cases on the media. If I see Tinubu, this pepper, so I go screw the rose and rub his face. No matter they tell you so. Tinubu, I go. No, let me even talk about Tinubu. Tinubu na person. Ụmụnne m enenecha m ife a Harrison nwanne anyị nwoke tinyere nke bụ eziokwu na ọ bụrụ taa ka anyị tibere mkpu ya anyị abagokwanụ bad wagon. Ife a na-ekwuzi okwu ka bus stop ebe anyị abụ ka the last bus stop kedu ebe moto anyị ebidowe anyị ebidokwa tụba alụ izu ka mma na nneji anyị ebidokwa bụ izu ekwuona m ya times that number. Ụfọdụ eji wee ka anyị agbụ bụ ndị ọchịchị, some senators, some governors, ndị House of Rep. Ọ ndị a ka eji wee ka anyị agbụ. Anyị tọrọ atọ, anyị nọ n'anya egbe, mana o nwe ka Chukwu si azọpụta ndị ya, mana anyị agbanụ nnekere. Kedu mba anyị na-agba? Ndị na-atụ alụ na-atụta, ndị na-ekwu ekwu a na-ekwu, ndị na-eje eje kwesịrị ị na-eje. Onye ọbụla tụnye oke ya. Ọkwa ifere ọ bụrụ na my father bụ a politician, ọ bụrụ na my father bụ a politician in this political terrain, whining and dining with these conscienceless politicians, I will disown his fatherhood to me. I tell you, ọ bụrụ na my father bụ a politician in this political terrain, whining and dining with some of these conscienceless politicians, I will disown his fatherhood to me. Kedu legacy ndị a na-arapụrụ ụmụ ha na ife a na-eme? Enega anyị iche na your children dey protected in oge nwa ji security aga ọkwa onye tichara itu ekotu picture. Kedu ife unu na-eme? Ndị a were eme ode ife na bai, ndị a nọ na our backyards, ndị a na-waste souls, jide ụmụazị underage na-egbu. Ị na-afụkwa horrible pictures, very horrific, anyị na-afụkwa ụbọchị. Serapụziere ha obodo, so many villages adịgo deserted, ọ bụrụ go ghost town. Mmadụ adị proud na-ewere ego salary every month bụrụ onye ọchịchị na-ana security votes. Kedu na ife anyị na-eme? Ajọ na ajọ ma ndị traditional rulers. Kedu legacy unu na-arapụ behind? N'agbanyeghị na some governors anyị na-anwatụ na ife dịka Governor Soludo, he's doing well, ọ na-anwa ike ya. Unu mana m abụrụ type na-eto ndị politicians, mana nke onye mee dị mma si too ya, that is me. I'm not a partisan. Mana anyị adị ekwupụrụ eziokwu. We have to be justified in our judgment. Governor Soludo na-anwa ike ya. Governor Oti is not doing bad at all. Ọ na-anwa ike ya nke dị egwu. Nyekwekwara ka this Labour Party saga distract ya. Governor Peter Mba is doing well. Ọ na-anwa ike ya. At least afọ na ebe a na-fight open defecation. Na enwetara anụ ya na-anyụ nsị n'ọfịa ma ebe ọbụla enwu di ya. Ebe nna jụrụ m ajụjụ bụ ka ka ya esi enwude ndị ugwu na-anyụ nsị maka anyị arụkwara ha prison na sel iche maka ebe niile eju n'ọnụ. Traditionally ha adị enwe toilet. Ka ya esi wee kwa onye ukwu wa. Ebe ka ya enwude ha, kedu onye ya enwude? Maka ọ na mgbawara aja rel ebe a ka ha na-anakpusi were eje toilet. Ife a bụ ife a ya ejikwa full force wee kwụsị maka ndị egbuo na mmadụ. Ijiji n'ebe na nsị ha na-anyụ, ọ na-ebesị ma na suya ma tiger nut aka ha ji ya. O nwee nke m fụrụ ji nylon wee fichaa ike ebe o jere toilet nọ n'elu na-enene nylon pure water. Onye ejecha toilet wee nylon ficha ike o fichara ya eficha ka o mere ya ntetọkọ ọ plastari nke o mee. Kedu ife anyị afụbere? Mana anụgo m ya n'Enugu steeti na open defecation is a serious crime. Ma open grazing asa nyochara ife a mgbe some governors nọ in the past. Kedu nke bịa na mmezu? Ejide anyị na ana isi na-ete anyị aja. Ejide anyị na ana. Ndị Igbo, Igbo bụ Igbo. Asị Chineke. Ke the spirit of our forefathers nna anyị Ojukwu dem. Kaduna nzọọgwụ ha kedu ndị akpasiri ike ka ebe ha nọ? Nwanne anyị nwoke na-ekwu ekwu unu fụrụ na eji ya na-agba n'okirikiri. Ọkwa mmadụ ka a na-arịa. Mana alụ m na-atụtanụ ndị South East Governors bụ enwere ife unu ya eme ka anyị wee na-abịakọnata ọnụ. Ife dịka bọọlụ a na-agba agba. Unu nwee ike inwe South East football competition. Ọ dị possible. Enwere ike inwe South East Sports Festival. Otu esi kegodo obodo a na region ka anyị wee mara ebe obodo a na-eje. Ekwesịrị inwe such a thing. Ife ya dị eme anyị na-abịakọsị ọnụ maka ya adịgo so much divided across many lines. Political, religious, tradition, otu a ka esi kewasịa.
ụfọdụ ndị Ebonyi na-agụpụrụ onwe ha agụpụ, ụfọdụ ndị Imo na-aba, ụfọdụ ndị Anambra na-aba. Otu a ka esi wee gbakọ ọkpaka. Ịpụta comment section na-ajụ anyị abụzikwa ofu. Anyị abụzi ofu. Ama m na onwe ndị atụsịrị ime ha na mba, onwe ndị atụrụ ime ha na Libya, onwe ndị atụrụ ime ha na Libya buru ha bata ebe a mụọ. Onye ka nwanne ya eji mepụ mma wee gbuo nwanne ya. Igbo bụ Igbo ada egbu nwanne. Aka izizi ama nkwe gị maka isenye aka ka igbuo nwanne gị obi nwanne eme gị. Imere mma ka ịmagbuo nwanne gị icheta na ị ya agba ọsọ ọchụ a na-emegide gị. Nye ka ịbazi nwee miss blood, I did mix up. Ụfọdụ bazie na politics, a na-akọ n'elu ha na-akọ n'ala. Ndị ugwu gbachaa izu ọ bụrụ izu, ha kpacha nkata ọ bụrụ ngịga. Anyị nwe atọ na-agbapụsi onwe anyị afọ. Kedu mgbe ọ ya dị m ụmụnne m kemgbe ife anyị ebi? Ọ dị mwute, ọ dị mwute, but we have to sit up. Maka ụmụ nwoke anọghọzikwa ma mma mmadụ, we have to sit up. We have to sit up. Enwe ndị na-akụ flawa, enwe ndị na-agbụ ya mmiri, enwe ndị na-egota egota. Onye mmadụ nke o ji nye weta maka na egwu abana na egwu nchịchịpụ anya. Zisa na ihe onyonyo ha mụ brother Paul Chigbo ka emesịa m.